ahọpụtago Chief Johnpaul Ezenwaka dịka President General of Aguluezechukwu na kansụl obodo Agụata nke Anambra State. Chief Ezenwaka nwetara votu dị 513 wee tụrụ ugo mmeri ebe onye nta akụkọ anyị bụ Ogochukwu Ọranọ gara wee leta etu ya bụ nhọpụta si wee gaa maka ọrụ anyị n'uju. Na ya bụ nhọpụta nke Maazị Etelbet nke ndị obodo kpọlitere ka ọ bụrụ onye ga-ahazibe ya bụ nhọpụta bụ nke Maazị Uchenna Chiadi were ọkwa First Vice President mgbe ọ nwetara votu 640 ebe Maazị Ejike Okoye bụ onye were onye nke abụọ na ntụnye anwa o ji 604 wee nweta. Eji secret ballot system wee mee nhọpụta nke President General na ndị vice ya, ebe ejikwazi open ballot wee họpụta ndị provost na director nke social. Maazị Uchenna Okeke onye ji votu 228 wee were ọkwa chief provost, ebe Maazị Chekwube Ifedigbo onye werere ọkwa assistant provost nwetara votu 102. Maazị Emeka Okeke bụkwazi onye nke ji votu 396 wee nweta ọkwa director nke social. Mana Maazị Ezemezuo bụ onye ewepụtara ka onye odeakwụkwọ Secretary General na-enweghị onye ya na ya na-ama aka. Reverend Canon Sunday Ike bụ onye ewepụtara ka treasurer. Reverend Chidi Ọnụigwe bụkwazi onye nke ewepụtara ka Financial Secretary. Maazị Kingsley Okonkwo bụkwazi onye ewepụtara ka o jide ọkwa Assistant Secretary na-enweghị ndị ha na ha zọrọ ya. Mgbe ọ na-agwa anya bụ ndị obodo ha aṅụrị juru obi okwu, onye President General nke ọfụ Aguluezechukwu Improvement Union Chief Ezenwaka kenere Chineke otu o si wee wechiyata udo n'obodo ha, wee kwuo site na ya bụ nhọpụta na ndị obodo ha were na otu olu wee kwuo okwu, o wee kpọọ onye ọbụla ka o tinye aka maka ndozi obodo ha. Onye jibu ọkwa ya bụ President General bụ Chief Anthony Obiagwu nwere oke aṅụrị na otu ya bụ nhọpụta si gaa nke ọma, o wee dụa ndị ahọpụtara n'ọchịchị ọfụ ka ha bụrụ ndị ga-eji umeala na eziokwu ma fụtakwa onwe ha ka ndị odibo obodo iji wee nwee ike ịlụ ọlụ nke ọma. Ihe nchọrọ ịgwa ha awụ ọlụ a before I lụọ ya lụta ọfụma: humility, honesty, transparency. Asị gị chelu ichelu adụọ gị ọ dị nọ, that way you can succeed. Imebe etu ahụ people are like enwe favor. N'okwu nke ya n'oge anwa, Maazị Etelbet Obi kenere ndị obodo ya otu ha si wepụta ya ka ọ lụọlụ ha alụ ma gwa ha ka ha were otu obi wee na-eme ihe. Ndị ọzọ kwuru okwu n'oge anwa dịka Chief Tony Ebelendụ, Martins Okoye na Ọkammụta Godwin Okonkwo na ndị ọzọ na-enegala anya na a ga-enwe udo tọrọ atọ na oke mmepe na obodo Aguluezechukwu. N'oge anwa ndị ọrụ nchekwa dị iche iche bụ ndị nọnụ wee hụ na ya bụ ihe gaziri ọfụma, ebe nyere ndị niile tụrụ ugo na ya bụ nhọpụta asambodo nke ọchịchị ha, ebe ndị sitere na Anambra State Ministry of Local Government, Chieftaincy na Community Affairs bụ ndị nọnụ wee na-ahụ otu ya bụ nhọpụta si aga na ama egwuregwu St. Peter's Catholic Church Aguluezechukwu ebe anọmenya bụ nhọpụta. Ogochukwu Ọranọ n'akụkọ ụwa ABS.